onwe ife nchi differentiate na-enye nsogbu kịta. The difference between Akwa and Nmiri Eweilo ọkala akwụ. Abịakwa m ịkọjọ Nmiri Eweilo ọkala akwụ kama abịa m inye unu the difference between two of them. And the reason why I'm just saying ka m bịa ife akụ, so many people na say that na onye ofu onye kabula ezigbo mmadụ, then the other person bụ ajọ mmadụ. Na ndị mmadụ ka like ofu onye. Ịghọta. Na onwe onye akpọrọ asị. Na onwe onye akachasị wee like. Nwe si okay ka ime no the analyze. Ọ bụrụ na mbịa ịkparị mmadụ. Ngwa, let's start from mkpụrụ akpụrụ Akwa Okuko, because ọkọchukwu mee ife akpụrụ ya Nmiri Eweilo. So ka ibido from there. Ụna amana Soludo TV bụ ebe a na-preview update. Okay? Anambra State Soludo TV okay? Bụ ebe a na-edebe update gbasatalụ court case Akwafa. Mana since nwata Akwa ba na the page alone revive. Ono se na asị ka ngosi na evidence. Ka m bịakwa on na-ekwu anụ state facts. Ka bịa. Sorry. Ngwa now. Before case Akwa bido. Na screen. Before case Akwa bido, page Soludo adịkọ 230,000. Ọbụkwa page men Soludo, no Soludo TV. It's not 233,000 followers. Ọ dị nkọ 220. I think. Now, ngwa ka anyị gaa na his page. Even page video epinu ka no 28,000 view. Video epinu ịma na ipinu video no ya enwekarịsị view ma no 80 something. Na ihe na-anya efu 2k 7k. So video so na Akwa Okuko Tiwara Aki mwachi da na ọka. No nya ọzọ para court. Na court worker. 1.5 million views in less than 11 hours. 700 and something thousand views. Chungwa ka bịa gaa na the page check here all the program a na-eme nwa nke na-aga viral, nwa nke ndị mmadụ dị interested inene. No 10 nwa onye pure scroll up no bịa na afụ 2k 3k 6k 8k nna bịa Soludo unu need ike na Akwa o, if not for anything for reviving this page. Abokwana na akpalibot jenu my evidence dị na ọ dị adị ọbụ ife ejikwu ugegbe enene. Okay, very good. Elelizi be kwa Akwa malụ na akpụrụ Nmiri Eweilo okwu kabeghị ekwu even self ọsọsọ nkwulie bloggers bụ ya shi odunne. Elelizi Nmiri Eweilo ọsọ ndebefa na friends ya post ye, and the release of Nmiri Eweilo nwere post ye carry 500k. So post Nmiri Eweilo ga viral bụ nke nwa nwoke na-ekpere ya ekpere na shrine ka a hapụrụ ya nne ya na o nwere ife ome good boy good son. So ya bụ ife ga viral. Apart from that na release Nmiri Eweilo few people ma short onye ọwa ha isi mana so na mmadụ bịa court for the first time. Anambra short wadan. Anambra short wadan. The whole bloggers, everybody. Ikwukwala na anything maka Akwa come and see view. Hey! Mama go to Jesus. So na 3 wise men zolo but everywhere short one bam. Onye ọbụla du n'ọka. Ọka du. Ọka dị in short ọka dị active. What are you telling me? Okay, with between Kaitosiano nwa answer. Between that Nmiri Eweilo and Akwa ka onye aka like. Ọ pụtabekwa apụta. So court ka oje. Kezi kwụsị ya asị. Nya no ka elelizi ya Akwa na Akwa apụtago that Akwa is finally out. Nya bụ na Anambra ya enwe public holidays. Nya each family ọbụla ịbata anya na-esi oriri na-ehu. Nya mmemme ya na-eme ịbatabe mmadụ eche nọ na-celebrate birthday ya manọ release of Akwa ka a na-celebrate. Ịmakwa onye Akwa bụ. The only disappointing there nwe ebe Akwa no bụ contact yo nwere. Ọ bụ na Akwa nwe government contact. Ịmakwa onye Akwa bụ. Look at onye si na nga kpọpụta. Ọ dị fresh na aṅụ bottle water.
ọ na-amụrị ihu ọ dị ka onye ife na-eme ka o si asụmaili ikene ya ọ na-amụ ọkazi ya anyị gwa dị free ọkazi ya anyị dị happy ife a bụ chitin akwa si unu kwesịrị ịgwa anyị ife dị na that prison ife a bụ chitin ọkazi ya anyị nwa dị free nwee freedom na-enwezi aṅụrị how come how ịfụkwa ya afụ ya ịfụkwa ọka ọ hazi akwakọ ntị epụtasị ọzọ chikọ ma ekeghị ike doo ahụ onye ọbụla onye eze Jizọs mgbe ndị kidnapa hapụsịrị ya afọ ọnụ ji ya ọnụ ọ dị ka nkịta ala ọ baa prison doo ahụ ka m gwa ya ife ọbụla ị na-eme n'ụwa emekwa n'elu eme na ana gbaa mbọ fụ na ịkpata ya ego make sure you get money. Ife niile abụla ego but in the other round ife niile ebukwa ego abụkwa ife a na-agwa gị ọkwa mbọ fụ na iji ego gị ọkwa ego bụ nwa nwoke ọ bụ ọkwa ife ụnụ na-akọ onwekwa ọgaranya na-eje nga ife fanta ọ bụ ọkwọsa akwa for the fact na ego ị dị n'aka guy ife ọbụla ị na-eme in this life nwee obi ọma nwee obi sarịsarị kwụba aka gị ọtọ jide ego ụzọ efe taa nwee ya because ọ bụ na akwa enwere ezigbo obi ọ bụ na akwa bụ a wicked man anya na-ekwu maka ya like this ọ bụ na greedy human being onwere onye ya ama na-eji ekwuo ya ekwu na-ada chezọọ ya move on mana ọ maka na o nwere ezigbo obi akwa bụ mmadụ ya bịa ịgbaje ebe akwa ije ebe akwa you must go with something ibela akwa je ebe akwa ị na-ana ya amụọ m wee na he's a good man nke a go dey alone. That is how I expected my brother to be doing, which is onye eze Jesus. Ọ bụ na onye eze Jesus kwe ka m na-enye ya advice onwe ka nka isi dozie onye eze ụdị ego niile onwe mana akwa inwe Igbo bụ ụlọ ọrụ na-agbanyeghị na ịnọ nga makwa mmadụ one kwụ na line na-eche akwa ka ọ pụta kpere ofe ekpere akpọkọtago m Okongwu ke mgbọsị akwa ya apụta na onwe ekpere ọchọ ka ọ mere nsị a na onye unu na-ekwu nọkwọ nga asị na oketa ọ nọ nga ka ọgwụ ya anọ nke bụ ọrụ efu ndị mmadụ ahịa egbu the all of you should beware of scammers karịzịkwa nke a akwa nọ nga ndị ejigo afọ akwa na sisi ego kasịkwa nkụ ndị mepee fake page ya kakwa nkụ akwa na-alụkwalụ mmadụ ọrụ online nwere ike ịnaghị ego online. Beware of scammers. Thank you for watching. Please do well to subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section. Thank you and God bless you.